I'm going to be on a full video about the happenings in Imo State, including an update about Ijele and the non-Sonkwa issue and all the news around Nigeria as a whole for today. Igbo dị samo una sala chi garenu na akwụkwọ akụkọ nke tata bụ Tuesday ahịa afọ abalị 17 nke ọnwa abụọ afọ 2026. Machie mmanya ọkụ a na-ere na mpekele akwụkwọ sachet kpamkpam ka ndị na-arụ ọgwụ pharmacist gwara ọchịchị etiti Nigeria bụ akụkọ anyị hụrụ na akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị otu pati African Democratic Congress ADC na steeti Imo ehiwela otu kọmitii ga-achụnta ndị ga-abụ ndị otu pati ahụ n'Imo. Ndị ọrụ nchekwa nwụchiela ndị obu egbe bandit na ndị ntọrọ mmadụ na Benue bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị akwụkwọ iwu Electoral Act kpụmkpụmkpụ ogele na Abuja dịka ndị omeiwu House of Rep achọghị bịa nzukọ joint section ha na ndị sineti kwesịrị inwe. Agbapụla ndị mba South Africa mmadụ 3 n'ụlọ ikpe maka ogbugbu egburu nwa afọ Nigeria na-anya ụgbọala Bolt na mba ahụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị akwụkwọ iwu Falana, Utomi, Agbakọba, Bugaje, Shehu Sani na ndị ọzọ ga-esonye na ngagharị iwe a ga-eme na Abuja taa. DSS agbala El-Rufai akwụkwọ n'ụlọ ikpe tụọ ya agọ 3 bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị anyị na-agwa ndị ọrụ nchekwa ka ndị na-eyi ndụ egwu si aga kama o nweghị ihe ha ji eme ka aka na-achị steeti Zamfara kwuru. EFCC akpọchiela El-Rufai n'ihi ebubo ịtapịa $432 bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma, mmanya ọkụ sasha anụ adịla mma na amachiri because ọ bụghị sọsọ na maybe ọ na-ebu kansa ma ọ dịsa ụmụaka na-aṅụzi ya na ụmụaka na-aṅụzi dị sashe ma rọkụ ma rọmụ ma ihe ụmụaka ntakịrị ma ndị eke nwaanyị ma ndị eke nwoke na-aṅụzi ya nke pọyashizi nye ha aṅụ nke pọyashizi ihe ha aṅụ even ha na-ejicha aga skuul. So ụzọ si ịmachie maka ndị okenye ọkwa ịmachie maka ụmụaka. That is where ụmụaka ṅụrụ ihe ụmụaka ṅụgazi na ụmụaka bịgawa skuul ha zụrụ ihe na akpa skuul ha ruo na skuul ha apụ break ha eje n'azụ skuul jee ṅụọ. Ị ga na-agwa nwatakịrị okwu ya na-eshi mmanya ị ga na-agwa nwatakịrị okwu ya wụ na ọ ṅụọla rọk ọ ṅụọla kpeteshi ndị nke sachet so ọ bụrụ na a na-amachie si machie. Ọ dị m otu pati African Democratic Congress na steeti Imo amalitela ehiwele otu kọmitii ga-achụ nta ndị ga-abụ ndị otu pati ahụ. Of course edebawala aha na wọdụ dị iche iche na steeti Imo mana this committee was it to reinforce the need for people to register with African Democratic Congress ADC in Imo. And we believe that of course ndị Igbo na-eche ka enwe the opportunity for them to register in the party. So very soon the e-registration will come out. Very soon the online registration of members for ADC will come out. Then everybody can register wherever you are. But for now, all we in our village, Ghana ward they get register. We have 305 wards in Imo State. So you have the right to go to any ward. Acts of ADC. ADC is no longer a party. And I say, no party Omakama or this Moya. So it's a party of the people now. So about signboard APC, ADC. Sorry, banga ka ejo ajuju. Ị ga-ahụ onye ga-edeba aha gị na ADC in their ward. Very, very, very important. Ọ dịba dịka ka ahụ na-ewu Falana, Utomi, Agbakọba, Bugaje, Shehu Sani na ndị ọzọ ga-awụcha na National Assembly taa n'okwu gbasara Electoral Act because o doola anya ugbu a na ndị Senate ma ihe ha mega. And ndị House of Rep kwa na-achọghị ime ihe ndị Senate mega. That is why Senate na-echere asị ha bịanụ ka anyị nwee meeting so that ihe anyị kwuru abụrụ ihe unu kwuru. House of Rep ajụ na ha agaghị abịa da meeting. House of Rep say compulsory e-transmission. Senate say partial transmission, partial manual. House of Rep say mbara oburu ihe ha kwuru.
So Senate na-achị ikpeta ndị House of Rep now ka ha kwenye n'ihe ha kwuru, but House of Rep they are too wise, too vibrant, too useful, too futuristic ịbịa kwenyewe n'ihe ndị agadi nwoke ndị anọ na Senate chọrọ. So I want to commend the House of Representatives. Let them keep it up. The joint meeting. Also Nigeria, they may $dollars no Henderianga, gave a change. I had the weather Nigeria toward. My EFCC Apochela Erufai, edited Nola Erufai, and he Ghana Bahan notary 430 billion. More governor notary the money. So they have locked him up for now. Na EFCC 2027 ụlọ nzukọ omeiwu etiti na-ele anya ntuli aka elu onye isi ala n'abalị 16 nke ọnwa Jenụwarị afọ ọzọ. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune n'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị anwụchiele mmadụ 4 na Anambra maka igbu ndị Cameroon mmadụ 3. Ụlọ nzukọ omeiwu akwadola $1.50 maka ụlọ ọrụ agha Nigeria dịka enweghị nchekwa narị ibe ya elu. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ndị Igbo na ndị Muslim anaghị alụ ọgụ ka ọhaneze ndị Igbo kwuru. Ụlọ ọrụ ule WAEC ewepụtala ka okwe ule WAEC Nọvemba-Disemba 2025 siri gbaa dịka ụmụ nwaanyị ndị lere ya bụ ule mere nke ọma karịa ụmụ nwoke. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị nde ụmụaka 2 na Kano nọ n'ihe iyi egwu ka otu na-abụghị nke gọọmenti kwuru. Ndị obu egbe egbuole mmadụ 2 gbaa ụgbọala onye isi oche kansụl na Kaduna ọkụ ebe a na-eli ozu. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dịsụde n'otu akwụkwọ akụkọ Dịsụde ka anyị hụrụ akụkọ sịrị Alafin akpọọla oku ka echekwa akwara n'aka ndị na-eyi ndụ egwu. Obi akụsola Tinubu n'ihi o kopuru Asorọkụ n'ọkụ latrik konye ya n'ọkụ sola. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dịsụde. Ọ dị mma, if the presidency nwere ike kopụzie ọkụ na-abịa na Asorọkụ from ọkụ latrik ke mụ na galabala use konyezie na sola, ịma ha na we don't have hope again. This they are renewed hope, all fake, all scam. I'm telling you, this they are renewed hope, whatever, all scam. Because if it is truly renewed hope, anyị ga anọkwa n'ọkụ latrik, Asorọkụ ga-anọkwa n'ọkụ latrik mee ihe ka onwe ike na-emu. Fa Asorọkụ ikopụzi ọkụ latrik konyezie ya na sola. Ehe ma na ya atọkịrịla n'ebe. Ai die. APC onwe ihe ọma ha ji bịa ebe a. APC onye lama nda ịmana ha ị ga-aghọtala onwe ihe ndị achị honestly. Ọ dị mma dịka ka ahụ na-ewu ụlọ nzukọ Senate na-ele anya Senate and House of Rep na-ele anya ma ga-eme the Presidential and National Assembly election January 16 2027 January 16 2027 because of ihe Ramadan and the timetable INEC shiri wed, but it is still on proposal anyway. On proposal. Adịmadịka ka ahụ na-ewu ụmụ nwaanyị lere ule WAEC November-December WAEC last year mere ọfụma karịa ụmụ nwoke. Of course now ụmụ nwaanyị a na-eche gịnị college. How I wouldn't check something. So congratulations to ụmụ nwaanyị lere November-December WAEC last year 2025. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpa bụ ihe ọma anyị bịara gị kpọmkwem na Chinonsoba Nonsokwa chebedo na Nonsokwa Chiwo na TikTok, Nonsokwa TV na YouTube. Kachi m na-efe ga anyị ngochibala mene kọbachara ka anyị niile siriri werere.